Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. Ugwumba. Ugwu a na-akwere Igbo. Birikwa n'Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụ afọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ịgba mgba so n'omenala ndị Igbo dịwara gboo, nke bụ na ọ bụrụ na ị gụrụ akwụkwọ ahụ akpọrọ Things Fall Apart, ị ga-ama na ya bụ nwata Okonkwo gosikwana na ya bụ nwa ga-aga mba Rifonni mgbe o buru ya bụ onye ya na ya gbara mgba wee tụọ n'ala. Na ọtụtụ obodo dị iche iche na a na-enwepụta ọnọdụ nakwa ohere ibido n'ụmụaka kụziere ụmụaka ihe gbasara ịgba mgba. Mgbe a na-eji agba ya bụ mgba na-abụ akọsịa ihe obodo n'obodo, ọnụma na ọnụma na-ezukọta gbaa mgba. Ụfọdụ uru ọ bara bụ na a na-eji ya ama ọgbọ, a na-eji ya etu ọgbọ na mgbe gboo, maka na ọ bụrụ na ị rụtara na gị na onye dị etu a gbara mgba, ị ga-amara na gị na ya bụ ọgbọ. Ebe ọ bụ na abịa n'ebe a na-agba mgba na-enweghị ka a hapụ onye karịrị mmadụ n'ọgbọ ka ya na-agba mgba. Ịgba mgba na-eweta obi ụtọ, ọ na-eweta mmekọrịta nwanne na nwanne. Onwe bụrụ na ụbọchị taata na anyị gara obodo Afikpo ebe anyị gara nọnyere ha ka ha na-agba mgba, ndị nkwa ụmụ agbọghọ nọkwa ebe ahụ na-emerụba ụbọchị dịka ahụ hụrụ mgbe gara aga. Onye tụọ ibie na nkwa ụmụ agbọghọ apụta, agbasịa mgba nke ọbụla emere nkwa ụmụ agbọghọ apụta wee jee ahụ ike. A na-emekwa ọnwa, a na-eme ọnwa. Ya mere n'ụbọchị taata ka anyị gaa nọ wee tụlee ihe gbasara ịgba mgba n'ala Igbo. Onye ọbụla azụ ya deturu n'ala bụ onye mere, maka na ọ bụrụ na ihe ọbụla i mere nwoke, ọ bụrụ na azụ ya erubeghị n'ala, mara na ejidebeghị na mgba.
Afọ mgbogbo ni egwu. Otu kwadoro. Oke na-aga kwadoro. Kedu nkwado anyị kwadoro? Kedu ihe ọ pụtara na dum? Nkwadoro. Oke nkwado. Nkwado na-anọcha 2 years for kwado ya. Ọ nwoke ezo na kwado na. Ndị obodo na-akpọ ya mgba. Onye sike na kwado na nkwadoro. Ya age mate anyị, ya anyị mkoruturu. Aka mere nji kwakọ. Ọ dị gịnị na-ekwu tata? Anyị fụ ka ndị mmadụ gbakọ. A na-agba mgba taa. A na-eme ihe isi na na-eme ofu ugboro n'afọ na-abụ. Onye na onye na-agba? Ndị obodo a ibe awa Amizu, Ugwuagwu and Amizu na-agba mgba dịka nwanne na nwanne. Ndị obodo anyị na-akpọ ya ụra, ọ bụrụ ọgụ, egwuregwu, yes. Afọ Uche Francis Kelechi. Gịnị na-ekwu ebe a tata? Ihe na-eme n'ebe a n'ụbọchị taa bụ ihe ndị Afikpo na-akpa mgba nke ndị bekee na-akpọ wrestling, wụkwa na egwuregwu obodo na obodo na-egwu every afọ na abụọ ọbụla. Onye merie ọkpa nganga dị na ya, gba egwu dị na ya, then owuru anwụrị naba. Yes. That aja ahụ achịrị n'elu iji gosi gị na mgbe ahụ agwụgo na wrestling ahụ agwụgo, mana ndị a bịara today ha dị agba na abụọ, so aja ha ruru n'elu wụ agba m nke mbụ nke ndị Ugwuagwu n'onwe, mana o nwa na other group a na-akpọ ndị UGBAM. Anyị na ha kwesịrị ibido kịta mana mara nka ha zụkwara ezu, so aja ha na-awụ n'elu ije ịgwa gị na mgba agwụgo. Ị na-ahịa mgbe ha rụrụ aja enu onye ọbụla uwe na-asasị ya, so iji gosi gị na ọgwụgo. Mmiri a bụ onye tụọ mgba eburu ya ga-agbasi ya n'isi. Yes. Ihe bụ mmanya, ọ bụrụ mmiri o. Mmanya dị ha. Pan wine. Ọ dị mma, kedu mgbe ị pụtara gbaa mgba maka afụrụ m na ikekwe ume elu ka imume. Kedu afọ mgbe ị bidoro gbawa mgba? Afọ m ụfọdụ na-ebido. Ebidogo mgba before ruo this age nọ na. Is 30 years ago. 30 years. Over. Agafe na 30 years. Yes. Ọ ya nwere ebe nkenke nke ahụ ụzọ obere ebe. Uru ne ka ị tụrụ nara mmadụ na mgba? Akpetọ. Yes. Uru ne ka tụrụ? Ofu. Yes. Ihe gbasara omenala ịgba mgba, ihe a na-akpụ ya kọlchọ ọkwị na agọda, ọ na-asọ mmadụ niile ụsọ. Ihe gbasara ịgba mgba bụ ka eweta ọyị, ka e wee were ikesi gba ọyị. Otu onye mụ na onye ahụ age grade, mụ na ya nwekwara ike ịgba mgba ọfụma, ọ ka e were wụlọ ọyị. Like enwego m about 5 friends, enwego m mmadụ ise ka mụ na ya bụ ọyị because of ịgba mgba. So ka m nweta ọyị, ka m mekwe ihe obodo kwesịrị ka eme.
ụmụaka onye bịa ọchịnị aja ndị okenye ebe ọchịnị aja ka ọ tụgoro anyị ihe aja ahụ pụtara ife aja ahụ fụtara unu mee mmadụ unu mụfụ mmadụ ka inwesi ike ịkwadosi ike ifesi you are competitor. Yes. Gịnị na-eme anọkọta ụmụ okorobịa agbaruo ebe a na-akụ okwu nke ọzọ bitu ya aka agbakọta ebe a bitu ya aka kọwara ya ọpụtara nkwa ahụ na-akụ na ọ bụ ihe na-eme amaghị motivate e wee kụwa ya ọ bụrụ na ị chọrọ ịgba mgba ị ga-agbara mgba mana ọ dị mkpa na agba enwere ndị na-akụ na mgbago nwee ndị na-akụ na mgbada kọwara maka ndị a na-akụ na mgbada bụ ndị bịara ya mgba ndị ugwego our neighboring community our opponent ndị a na-akụ n'elu bụ ndị nke anyị ke ndị meriri tata ndị amisu meriri tata yes ya bụ ọkpụrụ nọ asatara asụsụ Igbo yes ọ dị mma mana anyị fụrụ eturu si keriche na-eme na anyị na-atụ anya ka unu gbaa mgba tata ndị anyị na ha ga-agba dịka ndị ugwu bịara na onwe ndị jikere eji anyị nwa ha jiri omenala afọ Igbo ndị dị na ndị abara mgba taa ga-ejiri jeta ijiri ndị bụ na ha wụ ejimeti m na ha ga-eme ya asụ nwoke egwu nwoke karịrị ibe ya onye gbata mgba mgbe ochie akpọnye nwaanyị jigo mgbata nwaanyị ka ụmụrụ mfụrụ ụfọdụkwa mgba ụmụ agbọghọ nọkwa ebe a na ụmụ agbọghọ na-achọchakwa onye ga-agba ya bụ na ndị otu a kịta anyị kpọrọ a m tụọ mmadụ mkpọrọ onye mana etu anyị na-atụ mmadụ ta ịgba aka anyị hụlanụ